ịma one thing ga-egbu ngụ abụ nwoke n'ụwa anọ a bụ oke echiche. Ịma one thing ga-egbu ngụ abụ nwoke n'ụwa anọ a bụ inweghị family dị suitable. Ọ na-afụgodi Mr Ibu ka o si wee gaa. Ọnwụ Mr Ibu na-ewute onye ọbụla. Ọ na-ewute Okeke, na-ewute Okafọ. Kedu onye ga-akọrọ? Ibela anya n'ọnwụ Mr Ibu, anyị mere o ji nwụọ. Ihe find out 80% of the problem o nwere apart from health issue family. Kedu ka ị ga-esi enwe nna enwe ụmụ nwee nwunye ị nọ n'ụlọ ọgwụ ịmakwara ị nwere ụmụ nwee nwunye they abandon you na-aga eme another thing. They abandon you na-aga agara gị ifere nwee meaning. Ife na-ekwu na 99 ịghọtago in life eburu a young guy na-achụ ego gbaa mbọ think very well in terms of marriage. Mmadụ kọrọ nwaanyị ị na-eme enyi kọrọ nwaanyị ị na-alụta maka na bụrụka nwa family so wee destroy ya Mr Ibu. O so wee laa Mr Ibu n'iyi. Ọ na-afụ ka Mr Ibu si wee end up na due to onwe family na-achị ya up na support ya both mentally and emotionally. Uplift to elephant umbrella ife na-ekwu na 99 mpaka na nwa gị ama ngwa gị ya ị na-achịlụ nwaanyị echi make sure that na nwa ya ahụ na-alụ ọ bụ onye nke gị. Make sure that na inweta time for your children maka na eburu nwoke jewara hapụrụ nwaanyị ụmụaka ya azụta ụmụazị aha. And ihe ụmụ nwaanyị na-eme ntasafe ezu ụmụazị bụ faga farọrụ ụmụazị na nna ha na-eme ka na-eme nke ọzọ. Faga bụ aha ọgwọ na ha wetara ego ji kwụrụ ha ụgwọ akwụkwọ, ọgwọ na ha na-eweta ego nri, ọgwọ na ha na-eme ka na-eme nke ọzọ. Ha ma ngwa ụmụazị ha ihe aha ụmụazị na-efulizere n'ọnụ ha na-emefe niile but abịara nke bụ eziokwu enweghị ọbụla nne ha na-eme. Lụọ nwaanyị ga-abụ ọbata ya carry everybody along ọ bụrụ ya care for selfish interest. Selfish interest ka wee memi na Mr Ibu. Ịghọtago ọ na-atị ngwa nchekwara ịmụta ka na ya na-abụ ị na-eto eto as nwoke ị na-agba mbọ as nwoke na-eru 30 25 20 years. Take your health very serious. Take your health very serious. Maka na aṅụọ mmanya nke a aṅụọ biya aṅụọ nke ọzọ chefuo na ụmụ ya ndị a nwere ebe ọ na-eme store. Enwere stage ọ ga-agba eruo ọ bụrụ na it is active as human being ya nwezi effect. Mara gị aṅụ ihe ọṅụṅụ ị na-esi Igbo mara gị esi ya nke na-eri n'ọnụ mara gị eri nke na-eri n'ọnụ. And another thing bụ take exercise very important in your life. Kpọọ ime exercise mkpa ọ dị very important. Ịghọtago ọ dị very important maka ọ ga-enye aka ị na-emegharị ahụ shuga na-apụ gị n'ahụ. Take your health very serious at this younger age. Ka hapụ ịbụ oru mgbe ahụ ihe eru 60 years 90 years ị gaghị amaghị nke na-eme gị. Share this video. Daalụ nụ.